how are you all doing? Thank you for your love and support. We really appreciate you. If today is the first time you are coming across us, or you are seeing this face for the first time, please do well to like our videos and share. In this platform, we react to all videos and your opinion is highly needed. So please sit back, watch this video carefully, drop your opinion in the comment section, and I'll be right back. All. My name is CSP Jumbu. I'm the Commander Rapid Response Squad, Abia State. I was sent here by the Commissioner of Police 2 days ago to come and assist the people of Isochi to do away with all these kidnappers, the Fulanis who are kidnapping our people that are coming home. They are kidnapping them. We are not happy about it. Yesterday night, I sent my men to look at Gariki, this cattle market. They go there to spend money. After kidnapping our people, they will collect ransom, they will go and spend it there. The army are not helping us. You people be fair with us. We receive the people there. God bless you. We are going to pray that God will cause our voice to be heard all over the world. And God will raise for us countries that will speak on our favor, that will support Biafra restorations, that will support our sovereignty as a people, that will support our right as a people to live. So open your mouth and just make a brief prayer. Kaduna malite n'ụbọchị taa gaa n'iru ndị niile na-agba mgba na-akpa nkata ka ọsọ nke nwere nwaanyị a bụrụ na-aga enwe isi ka ebube bibie ha ise ka ebube la ha n'iyi ise anyị ebe na-ajụkwa okike dị ama ị ga-ezaghachikwote nwanne m nwoke si kwuo ihu. Ana m eguzo n'aha gị Chukwu okike abịa onye okwu niile biri n'ọnụ ya, onye ọ na-eme ọbịa atie unu abịala, onye uzere ya na-eme ka ekwensu gbaa ọsọ, onye ughere ya na-eme ka ọkụ ala mmụọ ma jijiji. N'aha gị ka anyị na-ekwu ubi okwu na-asị ndị politicians niile ahụ, ndị arụrụ ala, ndị na-eme ka ọ dị ka onwe gị ihe anyị na-eme mana anyị na-eme ihe, ndị na-ahụ ụcha ha akpọọ ya nji, ndị ma ihe dị mma ha na-eme nke arụrụ ala. Anyị na-ekwu okwu kekere ụwa Chukwu okike abịa ma bilie amadi ọha slọtade gbapụta ndị grup, gbapụta ndị mmadụ
na-eweta legal team ụgha nke ndị zoo. Judges niile nke ndị zoo. Ndị DSS na ndị niile dị involve na isi abịa court. Ka Chukwu obi nke abịa ma tụgharịa amamihe ha na iberibe. Mgbe ha na-achọ ịbịa court, ka enwee confusion nke a ga-aghọta n'etiti ha. Ha hụ ka ha kpọ ya 2. Ha hụ 2 ka ha kpọ ya 10. Ka o biere anyị. Chinechukwu okike abịama dịka ịgbanwere amamihe nke Ahitofel ya bụ iberibe site n'aka Hushai. Osekome ndị lọya nke nọ nna ya ukwu n'ukwu, amamihe nke Hushai ka ọ baa n'ime ha. Ka ọ baa n'ime ha. Mgbe ha na-ekwupụta ya, ka confusion dị ebe niile. Ka confusion dị ebe niile. Ka ndị a bụ iberibe n'ime court. Ka ndị nọ n'ebe a na-asị ka atọpụ nwoke a. N'aha Chukwu okike abịama. Anyị ji aha Chukwu okike abịama na-ekwubi okwu dịka ndị Jehova rọpụtara na amamihe niile, okwu ụgha niile, aghụghọ niile nke ejiri jigide Naịjirịa n'ụbọchị taa. Anyị na-amụnye ya ọkụ. Anyị na-amụnye ya ọkụ. Ihe ha na-eme na mbụ ha erie ya uru. Malite ugbu a, amamihe ga na-aghọ ha ahịa. A ga-aghọ ahịa n'Eke, n'Orie, n'Afọ, na Nkwọ, n'aha Chukwu okike abịama. Dịka ejikere aka ọnụ n'elu ụwa, Chukwu okike abịama. If na ya ọbụla nke ejikere aka ya ọnụ oriọna ị ga-emere anyị ya. Arịrịọ anyị n'ụbọchị taa bụ ka Biafra bịa. Ka nna anyị kwupụta n'ụlọ ọchịchịrị. Ka Naịjirịa lasasịa. Ka ndị iro Biafra lasasịa. Ka Britain lasasịa. Ka mmerewe Biafra ka ọ dị ire n'aha Chukwu okike abịama. N'otu aka dịka anyị na-amụ flag ndị zoo ọkụ n'abalị a, otu aka anyị na-amụ ya ọkụ n'ala Biafra. Ọ gaghị enwekwa ọchịchị isi nye Biafra ọzọ. Otu aka ihe gbasara ya ga-esi n'ala Biafra wezụga onwe ya. Dịka ọkụ na-erepịa ka a na-erepịa zoo n'ala Biafra. Otu aka ọ gara n'aha Chukwu okike abịama. Ọkụ. That fire. You go born. You go born. Swaria isi. My word, that brings us to the end of this beautiful update. Do well to like this video, share and subscribe. The best thing for you to do is to join this family by smashing on that red subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. From me to you, I say bye.